onye bụ amalụ amalụ ego onye bụ amalụ ofenye isi n'ọfịa onye meribe n'ikolobịa manụ na nka ọdịka mara ọdịwarị ma manwụ ogege nọ gbakọtara ije nọ igiriga na amụ na onye etiri mmanwụ ịgba ijele ayagịrị ya mmanwụ oge mmanụ ire dị ya n'isi ayagịrị ya mmanwụ aka ọ na-emesuo polisi o ji wee mesuo o mesuo mụ na Emmanuel nwanne anyị ga-emesuo ahụ ọ ga-agwa emesuo were ụtụtụ agbawa obodo nwejere ya ei bịa n'ụlọnụ mmanwụ obodo gama nwaanyị ga-ama mmanwụ obodo amara ibe mee echika ịba ya n'ụtụtụ n'ụzọ olu na igbo mebu na mụ na-ejike m ọfọ n'aka onye ememe ibe ya jidekwe n'ọfọ n'aka ọ ga-ahụ n'oli udo ya anyị ebula ọfọ